bless you. Mgbe mmọnwụ nọ na nchekasị, aga m enye gị ekele. Ekele ọma ka m ga-enye gị. Otito ọma ka m nyere maka na ma ụzọ biko. Otito ọma ka thank you ma thank you. Abụ ndị nsọ ka ndabụ iji gosi na ịdị mma. Mara mmechi na madam mmiri ka ị nwere ma gwa gị na mmiri na bie ndị Igbo ego biko. Madam jide mmiri gị. Yes, ndị bụ na ndebo m. Ihe m chọrọ ileba anya taa bụ ndị arịrịọ na usoro ha si arịọ arịrịọ. Daalụ na aka bụ nwanne ụlọ nwaanyị. Taa ihe unu ga-akpọ m bụ o metara buru. Ihe unu ga-akpọ m taa bụ lọlọ o metara buru. Kedu ihe m chọrọ ikwu gbasara ya arịrịọ? Ndị Igbo abụghị ndị eji arịrịọ mara. Ndị Igbo bụ ndị ama dịka ndị gbasiri ike. Onye Igbo ọbụla osogodo ya bụrụ onye ngwọrọ mgbe ọ bụ ya bụrụ onye isi maọbụ ya bụrụ onye ogwu ga-enwerịla ihe ọ na-emepụta o ji abara onwe ya uru. Eji ha arịrịọ. Most times ị na-ahụ ndị akpụchiri isi na-ayọ gị ayọ, ha na-ahụ ụzọ ọfụma. Ị jụọkwara onwe gị gịnị mere mgbe ọbụla ha na-ete bleaching ka ha si mara na skin ha dị nji na-ahịọ mmanụ. Ị jụkwara onwe gị ka onye na-atụwasị ihe ime a everyday ha kụ nwa adị m ime eku m nwa anụ na mmiri nta anyụọ nta ọ dịka ihe ha na-amụ. Ị na-ajụkwa onwe ọ dịka ajụjụ ahụ. Ejighị arịrịọ mara ndị Igbo. Ị bụrụ nwa afọ Igbo gbawa mbọ. Enwerela otu ihe ị ga-eme iji enyere onwe gị aka. Ndị ngwọrọ nwere ike ịkpanwu isi, onye bụ onye ngwọrọ nwere ike ịrụnwu shu, onye isi nwere ihe ọ pụrụ imepụtanwu. Mana ọ bụrụgodị na iwu ihe imepụtanwu ejighị ya arịrịọ mara ndị Igbo. Ha si n'aka ndị ugwu wee mụta ya. Gị nwa bụ onye Igbo chere onwe gị echiche, ayọzina arịrịọ maka na esighị gị aka na kolota ka esi akpọ ya. Ha si esiri gị aka na kolota, chebara onwe gị echiche. Ụmụaka anyị ji ego ịyọta na arịrịọ n'azụ ka ihe ọ dị gị ka ha ga-awụ n'ọdịnihu. Chere onwe gị echiche dịka m si kwuo na mbụ, aka mbụ lọlọ o metara buru. Kpọọ m lọlọ o metara buru. Chineke igwe ga-ndabụra ị na-abụbara mgbe mmọnwụ nọ na nchekasị.